Tata bụ ụka nke ndakwasa nke mmụọ nsọ, afọ nke mbụ na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekele ezinụlọ anyị niile na ndị niile anyị na ha ga-achụ aja Maasị tata. Na aja nke Maasị tata, Nneka na Osi Ụfọndụ na ezinụlọ ya na-enye Chineke ekele, na-ayọkwa ngọzi ya na amara ya n'isi ụmụ ha Victor na Victoria Ụfọndụ, ndị nke Chineke tubere ugo mmụta, ha wee na-akwadokwa ịbanye yunivasiti. Onye a chọrọ ka a gbaa afọ ya na-ayọ ka Chinwe Chukwudebere si na-apụọ ya nke ọnụ, ka Chineke nyere ya aka ka o si na ya wee pụta ọsịsọ, wee na-ayọkwa aganihu ezinụlọ Chinwe. Greg na Onyinye Ọgamaka na-ayọ ngọzi Chineke amara ya n'isi Skọla Ọgamaka, onye nke na-elote ụbọchị eji were nwa ya. Skọla Ọgamaka na-ayọ ngọzi Chineke na nchekwebe ya n'isi Anayọ Emecheta, onye nke na-elotekwa ụbọchị eji were nwa ya. Skọla Ọgamaka na-ayọ ngọzi Chineke na nchekwebe ya n'isi Gọgọ Umeakụ, onye nke na-elotekwa ụbọchị eji were nwa ya. Ndị otu ndị Karizim na-enye Chineke ekele, na-ayọkwa ngọzi Chineke amara ya na tata bụ oriri nke ọbịbịa mmụọ nsọ, ọlụ ya niile ka ọ na-echekwaba ha, na-edu anyị niile. David Akụnwafọ na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Esta nke Iruka Udemezue. Ngozi Emmanuel Ofiakụ na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Teresa Ọgadue. Irene Ọnụọha na-ayọ maka mkpụrụ obi Alice Nwaọgụ. Ka mkpụrụ obi Alice Nwaọgụ, Teresa Ọgadue na Esta nke Iruka Udemezue, ka mkpụrụ obi niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke ụmụasa anyị tata bụ ụkọchukwu anyị Jude Umeobi. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. Yeah.
Chineke ka nsogbu nke korona nke a nọ n'ime ya wee bụrụ ihe ga-akwụsịnụ n'oge ya aka. Ụmụnna, ka anyị gbado onwe anyị nke ọma maka emume nke Eucharistia site n'ikwupụta ja onye bịara n'ụwa ịzọpụta ndị nọ n'ụlọ ha, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịdọta ndị ome njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri nna na-erọtala Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke ji ike niile mere anyị ebere n'ọla ndị anyị ga odudu anyị na ndụ ebe ebe. N'otito dịrị Chineke n'elu kacha elu. Ka anyị rịọ arịrịọ
idoro nzukọ gị nsọ n'aka niile na n'ebe niile. Biko mee ka mmụọ nsọ gị bịakwasị ụwa niile. Mgbe ahụ i nyere ụwa ozi ọma gị, ka i mere ike nke amara gị pụta ìhè, anyị arịọ gị ka i mee ka amara ahụ jupụtakwa ugbu a n'obi ndị niile kwere na gị, site na dị nwa anyị Jesu Kristi nwa gị, onye na-adị ndụ na-achị ịdịba n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ruo ụwa niile. Amen. Ihe ọgụgụ ewetara n'ọrụ ndị ozi. Mgbe ụbọchị Pentikọst, ụmụazụ Jesu zukọrọ n'otu ụlọ. Na mberede, oke ụzụ dịka oke ifufe na-efesi ike wee si n'eluigwe jupụta n'ụlọ ahụ dum ebe ha nọ. Ha wee hụ ihe dịka ọtụtụ ire ọkụ ka ha na-ekesa onwe ha, nọkwasị n'isi onye ọbụla n'ime ha. Ha niile wee jupụta na mmụọ nsọ, wee malite ikwu okwu n'asụsụ dị iche iche, dịka mmụọ nsọ si nye ha ike ikwu okwu. Na mgbe ahụ, ọtụtụ ndị Juu ndị na-atụ egwu Chineke bi na Jerusalem, ndị si na mba niile dị n'okpuru anyanwụ bịa. Mgbe ha nụrụ ụzụ a, oke igwe mmadụ wee gbakọọ. Ihe a wee bagharị n'ihi na onye ọbụla n'ime ha na-anụ ka ndị ozi Jesu na-ekwu okwu n'asụsụ nke abụọ ya. Ibodo wee gwụọ ha niile n'ahụ. Ọ tụkwara ha anya, nke mere ka ha jụọ sị, "Ị nụkwanụ? Ọ bụkwa ndị a na-ekwu okwu bụ ndị Galili? Olee otu anyị niile n'otu n'otu si anụ ihe ha na-ekwu n'asụsụ ala a mụrụ anyị? Anyị si mba dị iche iche bịa. E nwere ndị Patia na ndị Media na ndị Elam na ndị Mesopotamia, Judea na Kapadosia na ndị si n'ime Pontus. E nwekwara ndị si Frigia na Pamfilia, ndị si Ijipt n'akụkụ Libya nke dị Sirini nso, na ndị ọbịa si na Rom bịa, ma ndị Juu ma ndị mba ọzọ, ndị a kpọbatara n'okpukpe nke ndị Juu, ndị Greeks na ndị Arabia. Anyị niile na-anụ ka ha na-ekwu n'asụsụ anyị dị iche iche okwu banyere oke ọrụ niile nke Chineke. Okwu nke osekwu.
ihe ọgụgụ ewetara n'akwụkwọ mbụ nke Pọl dị asọ degara Kọrint. Ma ugbu a achọrọ m ka unu ghọta nke ọma n'onwe ha. Emekwala ka anyị lụọ ọbara ya n'ime njikọ nke otu mmụọ nsọ. Okwu nke osebụrụ anyị ezikọkwa ọzọ tata ka anyị fee Chineke anyị ofufe, jaa Chineke anyị mma, ka anyị kpọtụ Chineke anyị isi ala. Tata nzukọ na-enye oriri maka ọbịbịa nke mmụọ nsọ. N'ihe ọgụgụ ndị a gụrụ anyị tata, ihe ọgụgụ kwuru maka onyinye nke mmụọ nsọ ga. Ihe ọgụgụ nke mbụ nke si n'akwụkwọ nke ọrụ ndị ozi gwara anyị maka onyinye nke ịnụ ofu asụsụ.
si mba dị iche iche wee bịa na-anụ ihe ha na-ekwu. Ọ bụ ezi na asị mba dị iche iche mana ha na-anụ ihe ndị ozi ndị apọstọl na-ekwu. O were anya na nke a ga-eweta ịdịkọ n'otu. Ya bụ n'eziokwu ọ bụ onyinye nke ịdịkọ n'otu ka m na-eji ihe ọgụgụ na-arụtụrụ anyị aka maka ya n'ụbọchị tata. Ịdịkọ n'otu dị mkpa rinne iji ofu obi eme ihe amaka. Amen. Ihe ọgụgụ nke abụọ kesị na akwụkwọ ozi mbụ Pọl degara ndị Kọrint gwakwara anyị maka onyinye nke ịdịkọ n'otu. Pọl kwuru na ọ bụ ezie na e nwere onyinye dịgasị iche iche, nwekwazi ụzọ ije ozi dị iche iche, mana ọ bụ otu mmụọ nsọ na-enye onyinye ndị a niile. Pọl wee sị na anyị ga-eji onyinye dị iche iche nke anyị natara wee na-arụ ọrụ maka ọdịmma nke mmadụ niile. Anyị ga-eji onyinye anyị dị iche iche wee na-achọ maka ọdịmma nke ndị ọzọ ga. Pọl ji ahụ mmadụ wee maa atụ na enweghị ọgwụgwụ. Ọ bụ eziokwu na e nwere akụkụ ahụ dị iche iche, mana akụkụ ahụ ndị a niile na-arụkọ ọrụ maka ọdịmma nke mmadụ, maka ọdịmma nke ahụ mmadụ. Ọ bụrụ na otu akụkụ ahụ ebe nsogbu, o were anya na akụkụ ahụ ndị ọzọ sokwa na-enwe nsogbu. Ụmụnne na Kristi, nke a bụ ezigbo nkụzi ka ọ bụ maka ịdịkọ n'otu. Ịdịkọ n'otu dị mkpa n'ezinụlọ anyị ga, na parish anyị, na ebe anyị na-arụ ọrụ, na n'ihe niile nke anyị na-eme. N'ozi ọma nke ụbọchị tata, ngosi n'ozi ọma nke Jọn dere, dị nwe anyị Jesu Kristi kwuru maka onyinye abụọ. O kwuru maka onyinye abụọ. Ana m eche na onyinye abụọ ndị a na-enye aka iweta onyinye nke ịdịkọ n'otu. Jesu kwuru maka onyinye nke udo. O kwukwara maka onyinye nke mgbaghara nke mmehie na ịhapụ ozi ọma. Onyinye ndị a bụkwazi onyinye mmụọ nsọ. Onyinye ndị a na-egosipụtakwa na ndụ onye na-asọpụrụ Chineke. Udo dị mkpa nne na ndụ mmadụ, anyị ma nke ọma. Mgbe ọbụla Jesu bịakwutere ụmụazụ ya mgbe o si n'ọnwụ bilie, ọ na-asị ha, udo dịrị unu. Udo na-eweta onyinye nke ịdịkọ n'otu. Anyị na-ekwe n'ukwe oge ụfọdụ na-asị, udo ga-adị ebe ịhụnanya dị, ebe ahụ udo ga-adị. Udo ga-adị ebe ịhụnanya dị, ebe ahụ udo ga-adị. Amen.
na-enyekwa aka iweta onyinye nke udo, onyinye nke ịdịkọ n'otu. Ọ na-enye aka iweta onyinye nke iji ofu obi wee na-eme ihe. Ya bụ ndị na Kristi, ka anyị dị ọnụ maka amara nke Chineke n'ụbọchị tata, ka anyị nwee ike inye mmụọ nsọ ohere na ndụ anyị gaa, ka mmụọ nke Chineke wee na-edu anyị ma na-agọzikwara anyị oge niile. Nke a na-emere anyị site na Kristi Onyenwe anyị. Amen. Ka anyị kwụzie ọtọ kwupụta okwukwe anyị. Ekwe m n'otu Chineke na Chike niile, onye mere n'igwe na ala, ihe ndị mara ahụmanya na ndị agaghị ahụmanya, ya na otu Onyenwe anyị Jesu Kristi, osote nwa Chineke bụ nna bụ tupu ụwa atọ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si ihe, ezi Chukwu si na ezi Chukwu, a mụrụ ya bụ ụmụ niile, ya na nna bụ otu ihe, ya na dịkwuru Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe ya bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, were ahụ na enyemaka site na mmụọ nsọ ma ọ bụ mmadụ, abịa kpọkpọ ya n'oge ehihie anyị n'oge ọchịchị Pọntiọs Pilate, gbata ahụhụ ọnwụnwa elie ya. Mgbe o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwuo, ọ rọgoro n'eluigwe nọrọ n'aka nri, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe m na mmụọ nsọ, onye nwe anyị niile, onye si na nna na nwa pụta, onye a na-esekpụrụ etuto ya na nna, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik. Ekwupụta m otu baptizim nke mgbaghara mmehie. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndị ụwa ga-abịanụ. Amen. Ebele nke anyị bụ ndị kwadoro nne na Kristi nwere ka anyị ụlọ okwukwe chukwu na ịfụnanya ọsara Chineke mgbe anyị gaa. Maka ndị na-ekwu okwu Chineke dị ka ndị na-agbasa ozi ọma, ndị okenye ụka, ndị ụkọchukwu na ndị nne na nna, Chineke nna pụrụ ime ihe niile na-agba ha ume, na-etinye okwu ya n'ọnụ ha, ya arịọ ụdị nwere ịhụnanya. Maka ndị na-ebu ọkụ, ndị ọrụ post office, ndị na-ebu ahịhịa, ka Chineke mee ka ha na-arụsi ọrụ ike ime ka ajọ ụwa anyị a na-aga n'ihu. Anyị arịọ ụdị ịhụnanya. Maka ndị ji igwe ebi akwụkwọ na ndị nta akụkọ, ka anyị na-arịọ Chineke ka onye ha mmụọ ịdị na-ekwu eziokwu mgbe ha na-agbasa akụkọ. Anyị arịọ ụdị ịhụnanya. Maka ndị kwere ekwe n'ebe niile, ka anyị na-arịọ ka ha soro keta oke n'ozi ọma Kristi n'asụsụ dị iche iche. Anyị arịọ ụdị ịhụnanya. Maka mmadụ niile nọ n'ụlọ ụka n'ụwa, ọkacha ndị e mere mmiri Chukwu ọhụrụ, ndị a kwọrọ aka n'isi ọhụrụ, ka anyị na-arịọ ka Chineke na-agba ha ume ha wee kwudosie ike ruo na ngwụcha. Anyị arịọ ụdị ịhụnanya. Maka ndị nwụrụ anwụ, ọkacha ndị dị anyị n'obi na ndị anyị na-echeta n'ụzọ pụrụ iche na Mass tata, ndị nwụrụ na nso nso a na ọdachi dị iche iche, ka ha keta oke na ebere Chineke na alaeze eluigwe. Anyị arịọ gị
Chineke jike niile dị ebi ebi nnakasị afọma anyị bụ ụmụ gị eburugo mba anyị dị iche iche bịa n'ihu n'ụbọchị tata wee na-ayọ ka imela anyị karịa ka anyị pụrụ ịyọ site na Kristi onye nwe anyị. Amen. Chineke pụrụ ime ihe niile biko nye anyị amara ahụ nwa gị gwara anyị na nkwa ka Chukwu Mmụọ Nsọ wee nye anyị nghọta zuru oke n'ihe niile gbasara àjà nke misa were gbuwekwuola anyị ihe niile bụ eziokwu anarị ọka site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọ n'elu ụlọ melite n'obi elu anyị na-eji nwere tupu anyị ekele o kwesịrị ezi ebụrụkwa ezi ezi na-azọ ndụ anyị ga-enye gị ekele oge niile na ebe niile onarị nsọ Chineke jike niile onye wata ụwa site na Kristi dị nwere anyị onye lọgo olu n'eluigwe kacha elu wee nọdụ ala n'aka nri gị bịa n'ụbọchị taa zitere ụmụ ya ndị o si n'ụwa ghọta mmụọ nsọ nke o kwere na nkwa. N'ihi nke a ka akụkụ ụwa niile ji jupụta na aṅụrị nke na-enwere ube igwe ndị ọma na ike niile nke eluigwe na-ekwu ukwu otuto oge niile na-asị Nsọ
onye bịara tupu di ya n'ọnwụ ji aka ya wee na-anọ were achịcha nyere ekele na otuto na gwa ya nye ụmụazụ ya sị nọrọ ndụ nke a ga-elu ya unu niile ka ma ahụ nke a ga-ebunye na mụrụ. Etu ahụ ọ gosiri mkparịchara ndị anya si ụkwụrụ iko mmanya ịgbara ekele na otuto nye ụmụazụ ya sị nara m nke a ọnụ unu niile ka biko nke ọbara m ka ọgba na ọhụrụ dị ebe ebe agaba ya n'ihi ụlọ na n'ihi mmadụ niile nke ụgbọ ala njọ n'ebe dị nke a na nke. Ka anyị kwupụta ihe ndị nke okwukwe anyị na-eme ugbu a. Na na ncheta nke ọnwụ na-abịa n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị acha nke ndụ n'iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ibuli gị n'efe gị. Anyị dị mma na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nnachita nzukọ ịgazi ụwa niile mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị Francis na Bishọp anyị Hosea n'ofe ụka gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wega ezumike ọhụrụ. Gbabata ha na ndị ọzọ ndị nwụrụ anwụ ihe nke ebube gị, iko mere anyị ebere ka anyị soro mejimara ndị ọzọ nke Chukwu dosebere nsọ ndị ya ndị apọstụl ndị dị nsọ na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa mepụta ndụ ebe ebe ka anyị sokwa ha na-eto gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe anyị na-ekere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime ya na n'aka ya na ịdịba n'otu
ekpere nnata oriri nke mkpụrụ obi. Jesu nke m, ekwesịrị ike n'ezie na ị nọ na sakramenti Eucharistia dịgasịrị nsọ. Ahụrụ m gị n'anya n'obi m niile karịsịa ihe niile. Maka ihe ịhụnanya nke a, njọ m niile na-ewute m n'obi nke ukwuu. Arịọ m gị mgbaghara maka ha niile. Ọ na-agụsi m ike n'obi ịnata gị, ebe m enweghị ike ịnata gị n'ezie ugbu a. Biko, batanụ n'ime obi m ka ị bụrụ nri nke mkpụrụ obi m. Ejikọ mmụọ m ọnụ na nke gị ugbu a. Ekwekwana ka m kewapụ onwe m n'ime gị. Amen. Ka anyị rịọ arịrịọ. Onyenwe anyị, biko were oriri nsọ nke a anyị na-akalụ nye anyị aga n'ihu, ka anyị wee na-enwe ịnụ ọkụ nke mmụọ nsọ ahụ ihukwasịrị ndị ụmụazụ gị n'ụzọ pụrụ nnukwu iche. Anyị arịọ nke a site na Kristi Onyenwe anyị. Amen. E nwere obere ọkwa olemone anyị na-ekene ndị parish anyị niile, ndị niile na-agba mbọ na-ahụ
na envelopu nke anyị ji enye onyinye ha etinyeghị ya na mail. Ụfọdụ abịa ebe a nụnwa tinye ya ebe a na-etinye leta. Anyị na-ekene unu niile wee na-elotekwara anyị niile kwa na o nwere oghere ọzọ nke anyị nwekwara ike iji were na-eme ihe dị etu a. Ndị enweghị ike ịbịa ebe a ma ndị enweghị ike itinye na mail, ị nwere ike jee na webụsaịtị nke St. Eugene. Webụsaịtị anyị bụ steugene.parish.org. Ijee na ya enwere ebe nke ị ga-ejezi ebe ahụ dịka etu esi eme. Jee na webụsaịtị ahụ, ịga na ya ị ga-eje ebe ahụ were tinyezie nye onyinye nke gị. Ya bụ ihe ọ pụtara, ị nwere ike ije na webụsaịtị, ị nwere ike itinye na mail, ọ ị nwere ike bịa na parish ebe a tinye nke gị. Anyị were oghere a wee na-ekelekwe ndị niile na-enye aka n'ụzọ dị iche iche na parish anyị, dịka ndị na-ajụ na asị na emeghego na eya ebido ụka. Ịbịakwa nye ụka emeghego na a ga-ebidozi ka ụka etu esi aka. Enwere mkpọtụ dị na ya, enwere etu esi nye ya ahazisi tupu o were gaa n'ihu. Wee na-aya anyị niile, anyị maara ka esi ede, anyị maara ka esi agụ. Gaịdlaịn niile ahụ, ma nke onye isi achịdayọsis anyị, ma nke gọvanọ anyị, ma nke ndị helt, ọ ya dị mma ije enyi ya iwere nwayọọ ka ị gụọ ha ncha. Ọ bụrụ ihe a na-asị na ekwughị ya na eya ebido ya taata, ihe a ga-emesi were kwadosie jidesie ike tupu a na-ebido orika. Ya bụ anyị na-aṅa ntị, ma ọ ya dị mma na anyị ji aka anyị gụọ ọnya mara ihe dịga n'ime ya. Anyị were oghere anụma wee na-ekelekwe ndị niile bụ ndị Igbo Catholic Community ebe ọbụla onye anọ nọ, ka Chineke gọzie ya. Were na-ekelekwa ụkọchukwu anyị bụ Fada Jude Umeobi, onye isi ụka anyị tata, ka anyị kọpụrụ ya aka. Tupu anyị enye ngọzi ikpeazụ wee gbasaa, anyị ma na anyị nọ na be anyị dị iche iche na-esonye na aja masị ụbọchị tata. Anyị na-ekelekwa anyị